onye m kpọrọ afọ ya ọ bịa were akwụkwọ ya otu ihe na-eme ha biko mgbe a mụrụ gị nwere ihe mefu mgbe ahụ ịmanụ abakwa bụ ode afọ ọgụ otu ihe na-eme ngwanịkwa were anya na-eweji ezude anya na-eweji afọ itigbara gị nnọọ ọfụma wide anya fọdụ blọkụ ka abịasizie na ezude ya iriwe onye ngwa onye be gị iwuru onye ngwa ụdafọ olu na-aza ngwa anya na-eweji anya fọdụ blọkụ lekwa ndụ fụrụ eke akpọtakwara m ya ndụ fụrụ eke ọ wee ka ọkụkọ ka ọ eke nọ ezi wụ ndụ fụrụ eke lekwa welu afọ olu na-aza eze ọkpara anụrụ nke m o anụrụ nke m ọ bụ elu nke onye ọzọ alụ nke gị lekwa jide